Ụmụnne daalụ na ekene m unu ka eke unu mee unu abọọla chi. Tata anyị bịara Igbo Class Court maka na omebe omume ebebe obube. O nwere nwanne anyị nwoke kịta abịanị obi na mba Northern Ireland, obi na mba ebe Northern Ireland. Ọ si gịnị? Ọ kpọtara nwunye from Naija wee zụlite nwunye zụchicha anya, o wee gụọ gịnị? Nọọsụ. Ọ bụ nọọsụ ka ọ gụ. Ọ si na o rubekwa isi na yanwa na-eje ọrụ, mbụ nke nwoke na-eje ọrụ, nke nwaanyị na-agụ akwụkwọ. O rube isi and ọrụ ya siri ike nke ukwuu, ọ dị afụ ụzọ, ọ dị enwe efe. Akwụkwọkwana ndị nọọsụ siri ike nke ukwuu, 24 hours 247 7 week a day, 7 days in a week ka ọ na-eje ya bụ akwụkwọ. Ọ ga-apụtakwu ụtụtụ gaba akwụkwọ from 8 ọpụgo na-anatakwa 8 to 8 maka ebe ọ na-eje akwụkwọ na-eru 1 hour o ji eji ya bụ a na-ebido akwụkwọ by 9 mana ị ga-apụba by 8 ka ị wee bitie time. Ọ pụbazi anya by 8 ahụ ọ natakwa by 8 abalị maka akwụkwọ fa na-akwụsị na 7, ya bụ 9 ụtụtụ till 7 mgbede. Ọ ka ndị nọọsụ si agụ akwụkwọ. Ọ na-adị so compacted, ịma mfụdị ụzọ, ọ na-adị so compacted, that is tedious. Ịgụọ ya ịma na ukwe ngwele bụ ukwe, ọ bụ ọkwa ihe a na-agụba anyị. Ịgụọ ya n'obodo oyibo akwụkwọ ọbụla wee bụrụ nke ndị nọọsụ, ịma na ọ dị sensitive na ị na-edil with human being. Ọ bụ ọkwa cleaning ma security, ọ bụrụ cleaning ị na-edil with okpokoro ụlọ, ya bụ onwe dị ihe iluzu. Mana ịchọ ịlụ ihe gbasatalụ mmadụ ibe gị, ịfụ ka isi ga-agụnya bụ akwụkwọ ị ga-eche na ị na-efu efu na ị na-anwụ anwụ maka amanye gị obele chance. Ọ na-adị so comprehensive, ọ na-adị versage, ọ na-adị versatile. Ihe a m na-akọlụ unu kịta o wee bụrụ ihe nwoke ibe unu bịa na-akọ ka ụchakwanụ ntị. Ịma ihe ọ na-eme omeoje gbata med, ya bụ nani, ya bụ child minder. Ịma onwe ndị be anyị na-abịa obodo oyibo fabịa iweli visiting visa na-agwa unu bịa iwelie bịa sometimes ma ije n'elu ọrụ na official, sometimes enyekwe gị akwụkwọ mmadụ ije na-arụ ọrụ official, mana ị na-alụ child minder ị nọ n'ofe maka a ga na-akwụ gị ezigbo ụgwọ. Child minder nke black, ndị be anyị ga-ama gị na ihe ị na-alụ, a na-akpọta gị, ị ga-abịa n'ọlụ bie. Ụfọdụ ebili ọ na-eje ọrụ, nwunye ya na-eje akwụkwọ, ụfọdụ onye ahụ ebili ụfọdụ isi be gị na-abịa kwa ụtụtụ ịbịa. O nwee ndị ọ ga-akpọrọ nwafa kpoje akwụkwọ, kpọnata, sie nri nye papa na-eje ọrụ, mama na-eje ọrụ, maọbụ papa na-eje ọrụ, mama na-eje akwụkwọ. O wee na-eme gịnị? Na-ego child minder dị uto nwoke na-alụ ọrụ wee were ego na-achịakwa child minder ka ị wee fụkwa ọ na-ata afụfụ na-akwụli ya ụgwọ child minder maka mama ga-anọrọ, papa ga-anọrọ, o nwere onye ga-emenwu ya. Ọ bụrụ na igoro child minder ịgba nganwụzi akwụkwọ ahụ, ihe ego child minder ka o jidetelu gị nwa ka ị wee jee akwụkwọ. Ya ka eji asị ụfọdụ ichelu nwa ga-eto wee gaba akwụkwọ. Iluo n'ụlọ akwụkwọ kịta n'obodo oyibo ị ga-afụ na ọtụtụ ndị na-aga akwụkwọ bụ onye nwafa tochara eto maka asịrị gịnị, ndị Igbo sịrị gịnị, ọ mụrụ zụọ. Ya bụ onye afụcha ndị ụmụfa, onwe onye mma nwa ya anụgodi mụọ nwa na-eje akwụkwọ uni, ya na onwe ya na-ejekwa akwụkwọ uni. So ada akali akwụkwọ akali, ị ga-eje nwukwa akwụkwọ mgbe ọbụla iji chọọ. Mana onye chọọ iji ye na yọng ya, so asị na o wee nwụọ nwa nke mbụ nani na-enedo anya di na-akwụ ụgwọ, nke ịbụ nani na-enedo anya di na-akwụ ụgwọ. O melide ọ mụọ nke ịtọ, nani na-enedokwa anya di na-akwụ ụgwọ. Ọ na-eje gịnị? Akwụkwọ nọọsụ, nọọsin skuulu na-ewulu ndị be anyị maka ọ bụ ọrụ dị nwa prestige nya eji enye ndị mbịara nya imigrant migrant a na-enyefanya rapụlụfanya falụba ụmụ ọlụ a na-arapụlụfa ọlụ fa na-erespekt kwafa ma fa na-alụ ya, mana a ga-arapụlụ ya unu. Ndị befe ada alụkebie, ndị befe na-alụ ya nọkwa mana fa dị few. Ọ bụ ndị mbịara na-alụ karịa.
ọ ya bụ landlord gị asị na ịbụ nọọsụ ọ na-aṅụrị o welu gị na-eme ọnụ na ịbụ qualified medical professional so a sị na ọ gụchazie ihe ma ọ na-azakwa saa na-azasa ọ gụchazie alụba ọrụ asịzi na o bido mebe isi ike na-atakalizi ntaka di ya na-asị ogini nwunye m ọkwa nke gị nwa mmakwa anyị si ka ịgụ akwụkwọ ka anyị niile benefit ya ka ezi ka isi ataka ọ sị na arụ na-afịa ụfụ na ojebegokwa ọlụ sikwuru ike na anaghị agbasa ọ natakwa nka ọ bụ ya ka iji ga-atakabazi ntaka nwaanyị mgbe ị na-agụ akwụkwọ ahụ di gị na-akwụ ụgwọ ị na-atakakwa ntaka maka nọọsịn bụ akwụkwọ sikwuru ike ị ga-aga ịgụchakwa arụ afọ gị ụfụ ị na-eji mgbe ahụ ịtakakwa ntaka ọ na-ego nani ị nọlụ na-alụ asaịmentị na-agụ akwụkwọ gị gụti ọfụma kịta ịlụba ọlụ ibido ntakaba ga-abụ ihe a ka nwoke a na-akọrọ m ntakaba nwaanyị arụ ọ na-agwazi okwu na-ebukeli ya na-atakali ya nsị a biko gị kpọta gị kwụchara ụgwọ naanị o kwesịrị ihe a bụ Igbo Class Court onye ikpe ma anyị ga-amụ ya ikpe ka mmadụ wee na-esepụnata aka enwe n'ofe maka omeghe aka mmadụ kedu ihe menu a na-abụ onye na-agwakwa m ihe na-ajụ ya ajụjụ adị m ekwe amem yes o yes mba ị na-agwa m ihe mma atọ ntị na ana na-egekwe ka m na-ajụ gị ajụjụ from ajụjụ m na-ajụ gị ka m esi ghọta isiokwu wee mara onye ikpe ga-ama ma gị bụ nke nwoke okpe ma ọ bụ nke nwaanyị akpe mma amata so ha jụzie m ya biko broda ịmakwa na ọrụ nọọsụ fiala arụ akwụkwọ nọọsụ fiala arụ ị na-enyekwa obele aka ị na-enye osi yes na obi ya na-egote ihe na-esi o welie na ọ ga na-esizi nri nye aka nwunye nata ka ọ na-ezuwe obele ike ọ dị mkpa n'obodo oyibo ọsọ gị bụrụ onye echichi ọsọ gị bụrụ ichie ọsọ gị bụrụ chief ọsọ gị bụrụ igwe sofan ị nwere ụmụaka igwe gị anagokwe ị ga-azụkwa eme dibụ ụlọ belụsọ ma ị na-egotekwe naanị ya nwa akwụ ụgwọ ya bụ na ị na-emekwe dibụ ụlọ maka nwaanyị kwesịrị izu ike wee n'elu anya o kwesịrị maka ọrụ ụlọ na-adịtụ ụmụ ọcha ọ da agwụ nju onye o si na ọnụ ọnya na-esi nri na ọ siri ya na ọ ga na-esizi nri ya mebe ihe ndị ọzọ mebe klinin na tebụl ụmụaka naanị na ya nwa bụ nwoke ga na-esizi nri nsị a nwoke m tichela aka ozugbo imele ọfụma iji wee kwuo na ahụ maka gị na nwunye gị dị bizi ozi ụlọ na-adịtụ ụmụ ọchị unu ga-ekekwa ozi unu eke ma ọ bụrụ na ị na-eje ọrụ nwunye gị na-eje ọrụ ulesi beelu sọsọ ma nwunye gị ọ bụ complete housewife ma ọ bụ na ọ na-alụ half o nwere ike ọ na-alụ 3 hours a day ọ nata onye atichebe zachaba ya bụrụ nani bụrụ cleaner bụrụ cook bụrụ laundry man bụrụ ihe niile a na-abụ mana ọ bụrụ na o rutela aka ọ ga-anata 8 hours 12 hours nwanne m ọrụ ahụ sikwere ike gị bụ nwoke ị ga-achọ ofu ị ga na-eme mana ọ bụrụ na ị bụ complete housewife ị da-alụ ọrụ lụọ fancha ọ bụ ọrụ gị mana abịa n'obodo oyibo ịrapụrụ nwunye gị ọrụ niile anyị ọrụcha anya ike agwụ ya ọma mbịakwanete gị n'abalị ọrụ abalị nke enu akwa ike agwụ ya ọma mbịakwa ebe ahụ ọma mbịa ụtọ n'ozi osisi a na-agbụ ya ndị ọma ndị happy maka onye na-eje oke ozi na-adị overlabeled ọ da-adị happy so nwaanyị ikpe makwa gị ebe di gị si na ọ na-esi nri kedu nwoke onye ịma na-esi nri kịta a na-agụtafe ọnụ ịnụtakwa ezigbo dị iluzu onye ịgbala aka iluzu onye ọpọnụ na ọ kwụchala gị ụgwọ akwụkwọ nwaanyị iji atakalili ya nwaanyị iji ataka ịmala ihe kịta meghelie ịtaka ọgwa gị ukwu sekpuru ana si ya nna anyị na-atụ ya kisi mgbe niile na-amakụ ya mgbe niile nnukwata na ịtakalili ya ma ọ bụ kelie ya ma ọgwụ ya ji okwu mụnwa ama nwi ya mma abịa be gị mma awụchikwe na nkọrọ gị andị anyị na-eji osisi Igbo Class Court wee na-abịa andị anyị ga-akpọkwa afa gị andị anyị ga-ebupụta foto gị ya bụ fikwa asaa n'anya kpachala anya gị fie asaa n'anya kpachala anya gị nwoke na one ga-esi nri
ọ bụkwa na ọlụ gị, ọ na-enyere gị aka, ọsọkwa gị jee ọlụ ahụ ijegodi ọlụ. Osi nri bụ ọlụ nwaanyị, yes, ọ bụ ọlụ nwaanyị, mana ebe ọ bụ na o jeziri gị, ị ga-adị ya mma, ị ga-ekene ya, ị ga-esekpuru ana, ị ga-egbucheneteli ya. Ọ dịrị izi, ọ bụrụ ịnụtakwa ezigbo di o, ọ bụrụ ọdị niile ga-emenwu ya nsikwe nri ụmụ nwaanyị chai. Iwe ka nwee ọnụ okwu, iwe ka nwee ọnụ okwu, ikwesịrị inwe ọnụ okwu, ikwesịrị inwe ọnụ okwu chacha. Ọ bụrụ na m ji ịtalị kịta mbido kwụba gị, chi gị zụọ gị na m ejiri ịtalị, anyị na-ejikwa ịtalị apụta. Ọ bụrụ na m ji ịtalị mbido kwụba gị ya, gị bụ nwaanyị, ọ bụrụ na m ji ịtalị, mana lie ebine na nna gị na-akpa atụrụ, lie nyeta, mana ka nnukọta akụkọ a, mana ka m ghara ịnụzikwu ya, mmana ka jụzie anya. Biko ndị na-ewetara anyị akụkọ, ihe unu ga na-eme bụ voice anya out ka ọra na eze nụrụ n'ọnụ unu. Maka na gịnị? Agwọ ofu onye furu na agha eke. Anyị achọrọ ka agwọ ofu onye furu wee eke, ka ejiri ihe a na-amụta ihe. Ụmụ nwoke nọ n'obodo oyibo, ịbịakwa, ị ga na-enye ozi, ị ga na-ejezikwa ozi ụlọ ịmali. Ma ọ bụrụ na nwunye gị na-eje ọlụ, belụsọ ma ọ dị eje ọlụ, ọ nọ n'ụlọ, ị ga na-enye aka. Ọ nwunye gị jebe ọlụ anaghị ana ịnatago ihe na-enye ụmụaka nri, onye ga-enye? Enwekwe medio, ịchọọ medi ịkwụkata ụgwọ niile ịlụtara ana. Na-abụ nwoke na nwaanyị na-abụ medi n'ebe ezinụlọ fanya, na-echere isi ya, na-anọchi ya. Ọ bụ ka esi eme n'obodo oyibo. Maka ndị ka nọkwaba anyị bụrụ igwe, bụrụ chief, ịbịakwa igwe gị ga-ana, chief gị ga-ana. Ma ọ bụrụ na ị chọọ ka ezinụlọ gị dị mma, otherwise ị na-ene ụmụ nwoke ndị ọzọ anya na-asị ga-emenye, ọ na-emekwu ya. Ọbịa osi ga-emenye ka nke gị ya saa, ka ọmụba ga-amụ si na nke gị emebigo, ọ na-alụọ na-eme ya ofu ga ọtụrapụ ihe balansị ya, na-eme ọgana mgbomgbo, ọ na-emekwu ya. O nwere ndị ga-aghụghọ na-aghasalụ mmadụ famili, ọbịa osi ga-eme na oluọ na-eme belụsọ ụsọ nwaanyị gị bụ housewife, maọbụ na ọ na-alụ obele ọrụ. O nwere ndị na-alụ 3 hours a day. Ọ bụrụ na ọ na-alụ 3 hours a day, rapụrụ ya ụzụ ụnụ ya jebe, ọ bụ ọlụ ya. Mana ọ bụrụ na ọ na-alụsi ọlụ ike, ị na-alụ, ị ga-etinyekwa aka n'ụzụ ụnụ, otherwise ọ ga na-esekwa okwu. Nwunye gị ga na-atakarịkwa gị, na-ebukeli gị, ọma ndịkwa happy. Onye na-eje oke ozi na-adị overlabor, ọ ga-adịkwa happy, ọ ga-amụli. Overlabor na-egbu mmadụ, and onye ahụ ada amụli, ọ dịka ọ bụ slave, ọ dịka ọ bụ oru. Ị na-amụ ọmụma mmụlikwa. Onye na-eje oke ozi na-alụ overlabor, ọ ga-amụli amụ. Ma nwaanyị a, lie ebune na nna gị na-akpa atụrụ, maka na ị dara ihe ka jegede. Anyị ga-ama gị ikpe. Ya bụ kpachala anya, fie asaa n'anya, fikwa asaa n'anya, mara ihe, mụta ihe. N'ụwa bụ kọleji ka ịmụta ihe. Onye ọbụla dara ihe, anyị ga-agwa ya. Anyị ịbụ nwoke, ịbụ nwaanyị, ọsọ gị bụrụ nwaanyị ibe anyị ga-agwakwa gị ya. Ọ bụ ka ndị ọzọ jiri ya mụta ihe, ka esepụ aka, ka ụwa nwee ike na-atọ obere ụtọ. Maka na ụwa bụ kọleji ka ịmụta ihe. Anyị ga-eje ka anyị rapụ unu. Mbọsị ọzọ anyị ga-abịakwa manakwa ka m ghara ịnụzikwa akụkọ ọzọ, ka m ghara ịnụ ya ọzọ. Ka emesịa.